Aza ndụ onye ọwụna ndụ ndị oji na ọcha mmiri atara mazụ anwụna. Tata nwere ajụjụ nchọrọ ịjụ ndị Anambra. Ụmụnne m ndị Anambra, onye abụrụ tata asọpụkwa ya echi. Onye anwụna ibe ya efuna. Bikonu, achọrọ m ka unu na-edere nye na comment section. Anambra State or a Christian state. Makana ona adumma ka ibe emezi oya ka na-akpọ nwa mma. Makana aso onwe na onwezi uju agbangana. Achọrọ m ị na-afụ ya na comment section. Onye ọwụna bata o share ya this video ka o nwee ike na-eru ndị ọzọ ntị. Ka nwee ike na-edere ya na comment section whether na Anambra or a Christian state. Ife ọwụna ụmụ Anambra decide ka ba ji akpọbebe. Ọwụna ụmụ Anambra state chọọ so na Anambra state wee Christian state. Ọ dịva n'aka. Ọwụna ba chọọ ime Anambra state a Muslim state. Ọ dịva n'aka. Ọwụna ba chọọ ime Anambra state a Judaism, Jewish state. Ọ dị ndị Anambra n'aka. Ọwụna ba chọọ ime the state of Madibia. Adị ndị eze nwanyị. Ọ dị ndị Anambra n'aka. So ana m achọ ka unu na-edere m ya na comment section. Anambra state or a Christian state. Na share this video. Bulukem Solomon Omaka Melegu Ezenwa Izuje Esoda Anambra state we Christian state. Na edena comment section Kranu Goji Kwana agbago biya ka mwana na traditional okedi oje mudoto ga ka ina agba. Na go biya ka mwana na traditional okedi oje akpata ga aka ina agba. Ụbọchị nje akpata ga aka. Ụbọchị nje akpara ga aka Kranu Goji. Ife nga eme go that day. Onwe onye eji akọrọ because I was able to onwe ha iwe mbere belu ha ogoye. Onwe iwe mmere melu ha ogoye Kranu Goji. Basi nje akpata ga aka. Anyị chọrọ ịnwe na Anambra state or a Christian state. Ya wụrụ na ịgbara ya nsa ga-esa anyị. Ya dọbazie ụbọchị nje akpata ga aka. Chai, ị ga-ama na ana m eri ife. Ị ga-ama na emenwuru m ife that day. Ebube nwa Jones. Efuru Kranu Goji. Ụbọchị nje akpata ya ka ọ ga-ama na ana m eri ife. Na ọ ga-ama na akajara m akaja. Anambra state is not a Christian state. Achọrọ m ka go to comment section from ndị Anambra state or from people because eje ha agwa m na Anambra state wee Christian state ya agba nkịtị. Ya wụ ife nwere ka ọdụ. Mana asị na anyị nwere Anambra Christians, yes. Unu ebidokwa Amagodu TV. Godu na amabeghị ka ọ gịnị. Ka kuchi ken kweshu. Na ha ka ihe mmụ Amagodu TV short. TV nke ndụ primary 2. On the primary 1. To God who made me a my head David. I'm a go to the TV. Email Mbwari. Mbataga ka huongu ko nugu. To God who made me and you. Ema kwede ka Kranu Goji and naba ekune ngwangre.
ekwukwara ka ibe a na-ekwu ha ka ịkpasuo m iwe look at ihe ị na-ede. Nobody should provoke you here. Ebe a ka ị na-eme TV gị. TV na-egosi show, TV na-eme program, TV anaghị ede ihe, TV anaghị ekwu okwu ndị ọ naghị reply question. Sozi ibe ọ na-eme uwe ọ na-egosi ihe na ihe ma ya. Mkpara gị aka ama TV ị na-adụ ka ndụ Congo. Ụmụ nwaanyị Congo achịbatara ebe anyị mix ebe wute ụmụ nwaanyị be anyị. Ụmụ nwaanyị Congo eji were mejuru anyị a n'Igbo. Ị na-aza ama gold TV ka mbatakwa ha aka ka kwuo na gold ọdụ na-amabeghị. Ị nweghị ike ịshare program mmadụ efe ibi evuru TV gị na-akpagharị be mmadụ. TV na-enene mmadụ ọ TV ka ọ ndụ mmadụ na-enene TV. Gụnwa abịa na-enene traditional wicked. So jidekwe TV ya mana na nwere ọba. Ebegodo gị ọba. Ị na-aza ama gold TV. Na-ekwu ụdị kran Ugochi ga-evula ama gold TV bịa kpasasị ihe na-eme. Dele m na comment section whether na Anambra State owe Christian State. Ị na-aza ama gold TV. Ị na-ele gold ka papa gị owe gold miner. Papa gị owe gold miner. Ị na-acha ka nne page ka m gwere kọọ gị ọnụ a njebe akọba dịka nwaanyị ụka ekpere. Nwaanyị edeke nwaanyị ụka ekpere kwara akwa ndogo na-aza ama gold na-aza ama silver na-eyi gesi ụmụ akwa ndị ọgba nje kpokọrọ pichọ wuju isi ebe enweghị onye ma pichọ wu nke ha. Pichọ na-agwaghị kpọrọ pichọ wuju ohi confusion. Ama gold TV ejekwa m ablọkụ ha nakwa m ablọkụ TV ndị mmadụ. This is nwaanyị achịna Anambra steeti ukwu na-abụ ka ukwu na-abụ wee nwere ukwu na-abụ. Ị ga-eje ọnụ me market Ọnịcha ebe a na-ele ihe ọwụna. Take time nwaanyị achịna tie ego ha ma. So ibe I chọrọ itreat taa about whether na Anambra State or Christian State ka ọwụwe Christian State. In Western world anyị na-akọpe in a Western world maka ndị na-ekwu na Anambra State wee Christian State. In a Christian state or in a Christian country anaghị eme bride price, anaghị akwụ ụgwọ n'isi nwaanyị. Germany wee Christian state ọwụ na-achọ ịnụ nwaanyị na Germany anaghị eme ego n'isi nwaanyị. Anambra State owe Christian State were na-eme ego n'isi nwaanyị were na-agba nkwụ nwaanyị. Ndị Germany anaghị agba nkwụ nwaanyị. Ndị Germany anaghị agba nkwụ nwaanyị. Kran Ugochi ndị obodo nọ na ya bụ na-eme ego n'isi nwaanyị bụ na-agba nkwụ nwaanyị. Ọ bụrụ na Anambra State na-agba nkwụ nwaanyị na ha na-eme agba nkwụ nwaanyị. Ọwụ Christian State wee ibe ahụ. So jenu gwa His Excellency, jenu gwa Professor Chukwuma Soludo, the governor of Anambra, the current governor of Anambra State, that in Anambra State ya a Christian state. Nwere ndị na-ebibu ebe ahụ before. Ndị Christian ndị ọzọ anaghị eri ji ofu, ọba anaghị eri ji, ha anaghị akọ ji. Ha anaghị aga ọjị, ha anaghị ata ọjị. Many things ndị Christian anaghị eme ndị be anyị na-emerete. Kedu ebe ha si mụta ya? Nke ahụ okwu mbịarambịa ka ọwụ. Ịbịa na ana Igbo niile, ịbịa na ana Igbo enwere obi. Ndị ọwụ na nwere obi. Ma ama gold ma Berry Tiger ma Kran Ugochi.
unu niile na-awọchi m ebe a unu nwere obi bụ unu Anambra steeti na-eme ife nwa diọkpara na Christian country anaghị eme ife nwa diọkpara like Europe. Anambra steeti wee place a na-ekwu eziokwu and afọ ebe ahụ asị na ọ dị holy in olden days during the reign of Ezenri, during the time of Nri Kingdom. Ebe ahụ dị holy mana ọ wụzi ihe ivuru ya evubazie n'ụlọ ụka ọ dịka enweghị ndụ bi ebe ahụ tupu ụka abịa dị. All these native doctors ị na-afụ today before na bụ asabụ before mgbe enwebeghị medical doctor, mana today enwere medical doctors. Ọwụ ha eme ya adopt because of ndị eze nwaanyị be anyị ma ndị dibịa be anyị na fọlụlụ hand na ha amaghị ife ha na-eme because look at ihe ndị agbatara bịa alụba dibịa n'ala Igbo. Onweghị onye nwa ibe ọ na-eme from A to Z. That is why I ji were soro medical doctors. Ọ ibezi gwabandate na Anambra steeti na anyị nwewu ndị medical doctor. No medical doctor ka amụghịrị idea. No, amụghị anyị na medical doctor, amụghịrị anyị na traditional doctors. Anambra steeti awụghị gịnị? Ọwụghị Christian steeti. Mana ife na-eme na Anambra steeti nke ikpeazụ a ọ dịkwa egwu dịka ihe Fada Ebube mmụọ nsọ kwuru. The thing dịkwa egwu. And ihe awụ ndị akpọrọ onwe ha the Christians because look at ifele anaghị eme ndị Anambra steeti. Ifele enweghị ike ime ndị Anambra steeti. Ifele ejighị eme ha ugene. Ndị nwe obodo nọbe ha nọpụ ya mkpụrụ amụ. Ndị mbịara bịa bụ ụnọ na-edere ụnọ history ụnọ na-agwa ụnọ na ụnọ awụzighị ife ụnọ. The same thing ndị Fulani na-eme ndị Hausa. The same thing ka a na-eme anyị be anyị. And ụnọ enweghị ike ịfụ ya. Ụnọ enweghị ike ịfụ otu mighty isi na-afọ. The tiny Fulani and the tiny people of the Bible bịaba in 18th to 19th century na-agwazi anyị data na be anyị awụzikwa ebe anyị our history awụzikwa ha our history. Mana ọ gaghị ekwu omume because ha ka na-agba nkwụ nwaanyị, ha ka na-azụ orie na afọ na nkwọ na eke, ha ka na-eri ji, ha ka na-ata ọjị, ha ka na-ekpu okpu mmemme, ha ka na-enwe igwe ma enwecha ihe niile ahụ. Don't worry. Onweghị onye ga-echeji nwunye. Documenting ndị eze nwaanyị ka mara ife mara ha ọ dị necessary, ọ dị very important. Documenting ndị dibịa ka mara ife ha na-arụ mara ife ha na-agwọ ọ dị very important. Mana echejikwere that name, echejikwere anything so that na Anambra state were Christian state. Anambra state awụghị Christian state. Enwere otu anyị si ebi ndụ tupu ndị ọcha abịa. Enwere otu anyị si ekpere Chukwu okike tupu ndị ọcha abịa. Ndị agha ka maintain in that local way n'ime mmụọ na eziokwu ha mewe. Mana if all this ndụ yahoo dibia so mabatara be anyị ha ga-ana ha ga stand. And all these fake pastors ha gakwu ha stand. If all these yahoo people no na ga stand. Forget the nwere ike asị na since 4 years or 3 years Anambra adịghị good because echejiri the government. Mana ga-emecha the government ga-emecha do balanced. Ife ha na-eme kịta ihe Ebube mmụọ nsọ kwuru gosiri that na ife na-ene nwa obere ibe a na-eri ndị ugwu na-erikwu anyị nwanwụ ndị ndịda. Maka na ndị bịara be anyị ụka ndị ọbịa dị ebuo, ndị nke ọzọ jere ugwu, ndị nke ọzọ gbedata ndịda. The same thing na-eme ndị ugwu Hausa wụ the same thing na-eme anyị nwanwụ ndị nọba anyị. Anyị nwere obi onye ọwụna na kịta emechi a na kịta achọ imechi afọ. Ebee ka a na-emechi afọ ahụ? Kedu ebe anyị na-emechi dị afọ? Afọ ndị ụka ka anyị na-emechiri, anyị na-eje n'obi ụmụnna ọwụ na-emechi. Ụmụnna ọwụ na ga-emechi afọ nwanne echi 31st. Ndị Christian country anaghị eme ife ụmụnna.
ebe ọwụna Christian country ba anaghị eme ife ụmụnna gọọmenti ka ha na-ewe onye ọwụna belivuru na gọọmenti onweghị ebe dị ka ụmụnna ba anaghị eje meeting ụmụnna fa enweghị obi ụmụnna ọ bụrụ na Anambra steeti ga-awe Christian country kedu ibe eji echi nze kedu ibe eji echi ọzọ one culture and tradition ka unu na-eme. The history of Christianity in Anambra State started in 18th to 19th century. Before then, kedo those people be there? Giri kedo otu ha si ekpere Chukwu, kedo otu ha si ebi ndụ. Ihe ha agaghị wipe ya away, agaghị asachi ya asachi. Ịsachicha ya gụnwa ga-eji aka gaga sape ya because you will need something there, something that you know that it is important. You will need it, and that will make you to go back there to bring it back. Ndị na-agba ọkwụrụ, ụmụ nwaanyị na-agba egwu ọkwụrụ kwụsị ike, osi from Christian. Ọkwụrụ cultural dance groups, ndị mụrụ anyị na-agba, ositere n'ụlọ ụka. Gụnwa onye na-agba nkịtị. Ifucha ebe ije ekwu okwu ma ọ ebe ije eti ọnụ ịgba nkịtị ọnụ gụ mechie ọfụrụ sị na ya afụhụ ọfụchara sị na ya afụhụ ya kpukwa isi ọnụchara sị na ya anụhụ o gbudakwa onye ahụ okwuchara sị na okwuzeghị ya dakwa ogbu. Ọmụnwa traditional nwoke dada nwuru de nke mmiri kingdom. Tupu ndị anyị anọrọ be anyị ndị mmadụ evupe anyị ebe anyị amaghị. All your decision matters, not my decision, because my decision matters in my nwoke the family. Nwoke dị nwere otu o si ebi ndụ tufu ndị ọcha abịa adị amụrụ anyị ebe ahụ. Unu chụọ anyị ji eje Abuja, unu chụọ anyị eje ebe ọwụna a na-eje eje na court of law or magistrate ọwụna or judge ọwụna anyị ji eje ebe ahụ adị ajecha ma ewere my certificate pụta. Anambra steeti awụghị gịnị awụghị Christian steeti. Ndị mmadụ gbabara n'ime unu uke look at ihe unu na-eme. Unu na-akpọ onwe unu Christians, unu na-achị Anambra steeti. Insecurity everywhere. Anaghị attract unu nwurugodo mmadụ nwụbaa n'ime ọfịa. Onweghị onye na-atụgharị unu ọnụ because unu mana ọnụ nwa na-achị obodo. Ife unu kwuru ya eme. Kwa ebube mmụọ nsọ o si n'ọnụ ebube mmụọ nsọ wee dapụta. No another state ka o jere. Were je chọta security and the tracker o ji wee track ya ndị kpọrọ the Reverend Father. Gonna get that message of ebube mmụọ nsọ because you are on your own. Imekwe na-eche na iwe Christian. Unu amaghị ife na-eme unu dị ya. Unu we Christian, unu Christian. Ndị nwe obodo na ọ na-egbuchasị ndị nwe obodo. A na-egbuchasị ndị nwe obodo. Mmụọ na-egbu unu na Anambra steeti ma mmụọ na-egbu unu na Igbo. Mmụọ unu ga-egbuni mana before you know it, the mmụọ na-amefu. Before iche na ọka na ebe ahụ opiobaga another place. Before iche na ọka na ebe ahụ opiobara ọ bakwa na another place. Before ị na-eme ka ị na-afụ ya ọ pụọ na ọ ihe dị mmụọ na-eme and ọ dị very strong maka ọ na o si amepụ dị mmụọ ma ife too much ọ na o ji every dant na-eji afụ ụzọ nke ọ na-etiri echetara kwuo tie ọnụ ọ na-abịa ka tie ya n'ife. Gwana anyị na ọnụ na-achọ ka anyị na ọnụ na-achọ ka eme Anambra steeti Christian steeti. Kedu otu a ga-esi eme ya? O kweghị omume and ọwụhụ people na-anụsụ ụlọ ọgụna n'ọnụ na-amaghị otu a ga-esi eme ya. Nka nwere obi and everybody ka na-eje na obi be ha. Obi ahụ dọbara gbuo obi ahụ dị ike. Obi agwụ obi echi na obi dị egwu obi ahụ dịkwa egwu. Even Chukwu masọlụ udo sef ọ nọta na village ha o jee na obi be ha nwere obi ụmụnna ha nwe onye isi ụmụnna nwechaa ma ụmụada ma ihe niile na ụmụnna fa ha. A Christian country enweghị ụmụnna.
onye ọwụna wụ ụmụnna na Christian country as long as iwe Christian ewe ụmụnna ma ndị Abakaliki ma ndị ọwụna fancha wuche as long as ebe ọwụna ibi ọ ihe wee Christian osogoro gụwụrụ onye Enugu osogoro gụwụrụ onye as long as ibi die ụnụ niile wụ ụmụnna so ị gaghị agwa m na iwe Christian country ụnụ wee Christian country ụnụ na-epigharị aba n'ubi aba n'ọfịa Christian country anaghị aba n'ubi aba n'ọfịa ụnụ agaghị emenwudo ate na adopt ọ gaghị awọk na Anambra steeti yes ọ gaghị awọk Anambra steeti awụghị Christian steeti ọwụ na ka ọ ga-awụ na-ekwu na onye ọwụ na-agbaala m ọsọ na folo ihe a gbaa na ọsọ ụka bịara abịa na Anambra steeti and ifele mee those people bịara be mmadụ ịbịagbu ya because asọ bịara be onye abịagbu na ka ọ ga-awụ na mgbugbu hafe ịkwa ya n'azụ Anambra steeti ọwụ na ụnụ ma ife ụnụ ga-ede history ụnụ otu ụnụ si were bido agafego oge eze nri gafee ndị niile chere na Anambra steeti ya ihe anyị nọ na 21st century of Anambra steeti ke history ụnụ kedu history ụnụ kedu culture ụnụ kedu tradition ụnụ kedu origin ụnụ where is your culture Christian culture where is your tradition where is your history other Christian state other Christian countries na-edekwe their history mana ụnụ anaghị ede nke ụnụ kpụkọrọ onye ọwụna ka ibe a were na basket onweghị onye agụrụ ọnụ undocumented immigrants a na-ezuzugharị ka asụ ọwụ karọ Tochukwu apesi mayor n'imere mgbali to God who made me and you onweghị ibe eji ga-eme ịmaghị ebe nọ ibe ọwụna wee ebe etiri gị asọrọ ngasị amụrụ ekere gị na-abụ ọtọ n'ala bakwomi King St. Grams Stephen Ekehit have to spread to us his own department of native doctor a na-abịa ha ga-agwa anyị ibe niile awụ ndị ụka plantịrị ihe aha ana m ekwu ibe a na-ekwuvi ya before ndị ụka plantịrị a lot of people in the name of na na-eme omenala and ha ga-aga mee nke ọjọọ ahụ mee ibe a ga-eji ekpochafu omenala na ọdịnala Igbo mana ọ na-amaghị our people amaghị ife mere ha those people are Christians adịghị emego over o nwere onye gara na mmụọ nọ be nna watch them no onye ọbụla gara gba roy business ha eme na alụ mee nta mee imu na nke ebe ahụ emego nta na nke nwebe ife ha emebeghị dị ya and because of that ka eji esi na a ga-akpochasị ha abịa ikpochafa na anyị na-ene anya agawa na mmụọ nwere history agawa na kpochasịba ndị ichie ebe ndị mmadụ before you know it asị gị na ebe ahụ Christian country is it not the target ihe ha bụ n'obi ana Igbo na ga-anọkwa ndị Igbo ndị ọzọ ga-anọkwa ụnụ atọ ọnụ Anambra ase Christian country ka anyị foto ọ ga-esi ada ụnụ na atọ ụnụ ụtọ dịkwenụ chọọ ma St. Peter ma St. Barnabas ma ndị ọcha ga-awụ papa ụnụ ma ọ wụrụ grandfathers ụnụ ha na anyị ama m ibe mere ndị isi ojii ọkwa na indirect rule a na-eme ibe anyị mara na slave trade ka na-emekwa exist anazikwela ya indirectly ndị ọndụ na-achị ụnụ na-ele ụnụ what nonsense history are you talking about ọkara Tochukwu imere mgbari ị nwekwara na history 2025 oke nwoke ka ọmaka mere gị udude na-akwa nka 2025 everybody should go back to their village deity gbam ọkarịghị otu ahụ everybody ga-aga na village deity ya onye ọwụna enwe aka ọrụ ọ na-alụ ọwụghị onye bụ were village deity ejighị ya eme business people na-ewekọta ihe ebe ahụ adị ihe people na-ewekọta ihe ahụ ọ ibe kwuru ka eji ibe ahụ were eme ọwụghị dibịa bịa ọmabara na mmụọ village na-evukọrọ ego na-abata na dị mmụọ were na-alụ ụlọ be nna ya na-alụ hotel na-eme ihe a kpuchie anya ndị mmadụ dibịa ha many dibịa na idiri nkugbu pama mebiri omenala na ọdịnala Igbo ọwụhụ ọlụ dibịa ịba na okwu mmụọ
ọrụ dibia ebe na okwu agwụ ebe na-agwọ ọrịa mana wọchị ife mere n'ala Igbo since 2021 egbofute a lot of dibias egbofute a lot of ndị oshi from ime unu ụka ụbasị ababa na-eme dibia asụghị ime omenala Igbo dibia ebe ife ọwụ na dibia ife ọwụ na dibia ma ndị dibia ma ndị eze nwaanyị ya oshi kafa na-ezu these people wu ndị ohi ha zuo mmụọ ohi ha ezuo ndị nwe obodo jere ịgba mbọ ohi je regista na Guardian religion na-ezu ndị mmadụ sọnsọ ohi na-agba ndị mmadụ sọnsọ apriko ma ndị dibia nọ na ya ma ndị eze mmụọ nọ na ya ma ndị eze nwaanyị nọ na ya ibe awa ezigbote ndị ohi anyị nwere n'ala Igbo anyị ha na-achọ ebe ha je regista ebe ahụ fesize from there na patrol ịmara ebe ị na-agwọ na 2025 ma ndị dibia ma ndị eze nwaanyị ndị ohi agbakọta akwụna ezugbo ohi many people mụnwa traditional nwoke ga-anọ na war front na 2025 ha mara kene na nwoke dị ka ahụ copy my videos save one ya ipe ọwụ na mkpụrụ ọwụ na ọbịa ha na mmezu men ga-emit men na 2025 all this ndị dibia ndị ohi ndị dibia genwa maara onwe gị genwa wu dibia maara onwe gị unu na-rekrut ndị eze nwaanyị were na-ezu ụmụnne anyị ohi ego niile ahụ unu mere ụmụnne anyị velu zuo unu ga-agbọ ya na 2025 ife ọjọọ niile unu mere a ga-akwụ ya unu ụgwọ dịka ọrụ unu si wee dị na 2025 gụnwawu dibia alụlụ ana ife ọjọọ niile mere ga-achụfụta gị ọba mbara na 2025 gụnwawa anụ ọhịa eze nwaanyị anụ ọhịa ụmụ akwụnakwụna nọchara na Aba ụmụ akwụnakwụna esi Aba were chinatara anyị na unu bịara ime omenala mana mgbe unu ka dị na ụmụazị unu agbafu jewara ofu obodo na-agba akwụna unu gbagidezi akwụna ike gwa unu ma ebe ahụ unu jere ịgba akwụna ipele afọ unu n'anya evunata unu na vileji unu abịa mebe eze nwaanyị ka ọ dụzie ka ọrụ eze nwaanyị ka ị fọrọ ịlụ sinsi alụ akwụna ka unu fọrọ ịlụ sinsi ụmụ akwụna na-aṅụ biya unu na-eme eze nwaanyị tọnda gbokwue unu n'orie na akwụ na nkwọ na-eke ụmụ akwụna unu na-eme eze nwaanyị ebie gbachapụta ị na-eme eze nwaanyị na-eje na mmiri eje akwa ụkọ ngwongwo na ngwongwo ebe ahụ ijere ịgba akwụna ịmaghị ihe na-eje na mmiri ụmụ anụ ọhịa nke hụrụ ọkụfuone nke hụrụ ọkụfuone onweghị nke wụ virgin unu a na-ezuzugharị na-apara na-ebubata alụlụ ana mpụ na alụlụ ana na Igbo be anyị unu na-eme eze nwaanyị ipere mekwue unu nwa eze nwaanyị ọwụ na ịpụrụ na Facebook ihe onye akwụna ka ọwụ unu na-eme eze nwaanyị na Facebook na-evugharị ike ipere mekwue unu na ndị dibia na-ezu ohi na-eme dị na-agụgba ndị mmadụ ndị dibia ndị oshi ife sepụtara nna anyị ga-anụsị ụnụ ọgụ na 2025 ọgụ niile ahụ unu kwadoro unu ga-enweta ya ife niile ahụ unu mere na-adịghị mma pancha niile ga-edisappoint chụrụ na 2025 mark ya my word ka emechie afọ here ọ dịka mkpana na anyị ga-agba n'obodo a ọ ga-asọ pasị mkpana na niile unu nwere ike ịgba na data ebe unu ahụ so ka unu mara na ike ka ike ji eme ite unu kwa na 31st a ga-agba ọtụtụ mkpana na here gbaa gwuo sendie warning and signal n'enu maka ife niile ga-eme na 2025 I stand with you obi nkwago ofu nkwago 20 King's Reset Grams Steven nwanne ndị nna anyị na-emevu ya eme before anyị ga-eme ya nke ọbịa ha ọbịa na nke anyị ọwụrụ ibe ma the region ebe nwere udo ọ bụ unu nwekwuru udo bụ unu yes anyị ga-ebenikwa na anyị si ebedi before gọvanọ anyị nwere history mmadụ anaghị anọbe nọpịa mkpụrụ amụ
Chukwuma Solu Udoga court of Ogada. Iwe ọ ga-eji efel onweghị otu ọ ga-esi agwa anyị na Anambra steeti wee Christian country. Even ma ndị ọcha wanọ na ndị ọcha ga-asị ya na-asị. African America ga-asị ya na-asị. Everybody ga-asị ya na-asị ka ọ. Anambra is not a Christian state, my brother. Don't deceive anybody. Don't go that area. Chebe Anambra anyị nwere ndị ụka. Nwere a lot of people there. Na-emere onwe ha ife in different ways. Mana ifuru nke ndị dibịa na ndị eze nwaanyị a ịga na-akwari anyị ngwongwo na mmiri nke ahụ dị very bad. Nke ahụ anyị ekweghị that one. Ifuru all this recruiting ndị dibịa so onye ọwara na-atọ ọnụ to dibịa no. Anyị enweghị that one. Anyị ma ihe wụ dibịa na-agwọ ọrịa. So onye ọwụna mara ibe mara ya ibe ọ gụtanwuru n'akwụkwọ ma nke mụtara n'ime ọhịa ma nke mara gị ama wepụta ya open. Anyị erejistara gị dokumenti ya ga-ewere ya mara gị because many things na eme in the name of dibia. Omeghị onye a gwara ya eme na omenala Igbo. Omenala Igbo amaka mana ijefewe ụzọ agbazie ego ọnụ. Anyị ga-stand up. Anyị nwewu the indigenous people. Anyị nwewu ndị nwe obodo ahụ ba anyị ka ọwụ ije ha echejiri anyị history anyị. Unu na-ekwu na Christianity bịara na Anambra steeti kwuonu mgbe ọ bịara. Anyị ma mgbe ọ bịara tufu ha abịa enwere otu anyị si ebi ndụ and that is what we need to be respected. I need ka that respect ya that ya wive anyị awụzighị ụmụazị nke ndị mmadụ ebebe anyị degharịala history anyị si na anyị nwewe Christian country na ya wụghị Christian country. Onye ọbụla na-ekwu that one na-eme mistake. And I had her against ihe a na-eme na Anambra State. I had her against it. Ndị dibịa na ndị eze nwaanyị should be documented. Eji ekpochasị a lot of okwu ndị dibịa okwu agwụ. Eji ekpochasị a lot of them. Mana ifuru nke ịsa anyị na Anambra State wee Christian country. Don't go that a place. Do not go that area. Anambra wụ Christian state. I nwere a lot of Catholic church and Anglican church. I'm mgbe ha bịara anyị ma one ha si were bịa ma Presbyterians anyị ma one ha si bịa mara mgbe ha bịara anyị ma nọ there they come. So bikonu onye echejikwere onye ejekwere echeji history mmadụ nwere nke o ji awụ gọvanọ mee anyị anọrọ n'obodo oyibo gwa ya na o meteghị ya and oyibo ahụ anyị kwuru n'obodo oyibo je eme unless ọ chọrọ ka anyị dee many petitions dee a lot of things against him mana biko respect ya that place na Anambra State nwere otu ha si ebi ndụ before tupu ndị ọcha abịa. Ogo na ụmụ anyị mụrụ jebe ụka weje ha esi ji n'ụlọ ụka sizie data na ha nwa awụzighị ndị Anambra. Weje ha asị na awụzighị ndị mụrụfa no. Onye jecha ụka ọ na-abịa ya. Onye jere ije wee ojecha ọ na-abịa ya. Onye jere ije ojeche omegini ọ na-abịa. Awụghị mgbe anyị jecha ebe anyị jere nọtazi ebe anyị so anyị na be anyị awụzighị be anyị na ọwụzi Christian country na anaghị ele anyị ele. Anambra steeti awụghị for sale. Anyị anaghị elesi ya ndị ụka ebe ahụ be anyị ka ọwụ ife niile alụrụ ebe ahụ ma ụlọ ụka niile alụrụ na Anambra steeti belongs to ndị Anambra. Ma ife niile alụrụ ebe ahụ ọwa anyị nwa nwefa nche. Onweghị nke anyị ji elesi ndị ụka. Onweghị nke anyị na-elesi ndị Christian. Mr. Chukwuma Solu Udo His Excellency first citizen of Anambra State for 8 years. Biko Anambra State ya wụghị Christian state. Anambra State wa Anambra State. And anyị nwere language. Anyị nwere culture, nwere tradition. Anyị nwekwuru Catholic, nwee ma Anglican, nwekwuo ma gụnwa governor. Many governors have governed that place. Many things have happened in that land, and that land still remain. So nke ọwana bịara na anyị ewere anya anyị fụ ya. Mana ịchọ ka evuruzie anyị evuruvu anyị na Christian anyị asịgo no. Anyị nwere ebe anyị si bịa. Millions of ụmụ Anambra State in the whole world. That place is their home.
men, they will still go back to their home. Anambra State is our home land. Anyị nwere otu anyị si ebi ndụ tufu ndị ọcha abịa. Adị anyị na ndị ọcha wee bie n'ebite aka. A na-akpọkube anyị ana ọcha. Nwecha ma igwe ọcha ma okori ọcha ma ife niile. Anyị nwechara ife niile ahụ be anyị. Anyị kwere ekwe mana Anambra State ka dị na Anambra State. So bikono, Anambra State is not a Christian state. Anambra State is Anambra State. Adam clear. Anambra State remains Anambra State. Anambra State is not a Christian state. It's not a onye nwe iche. Ndị Christians bi na Anambra State. Ndị Muslims bi na Anambra State. Ndị Judaism, ndị Sabbath, ha bicha na Anambra State. Ụmụ ndị ichie nwe obodo, ha bikwa na Anambra State. And ndị ụmụ ndị nwe obodo, ndị nwe Anambra State, ha nwere obi. Obi ụmụnna. So I believe no ụmụnna wike. So no ka ha ji eme obi ụmụnna dia. Da nwere system. I nwere system of governing and living our life. I nwere system. No ụmụnna ka ibe niile ahụ. Ụmụnna na-ebi okwu. Ụmụnna wike. Na ndị Christian, ndị Rom, anaghị enweghị ụmụnna. Ụmụnna bụ otu ụmụnna bụ kpokọta ebe a ha ncha wụrụ ofe ụmụnna. Mana ebe na ala Igbo, efu na anyị nwere ụmụnna. Ndị ọwụna onye ọwụna asị onye ọwụna dee afọ ụmụnna ya kịta, onye ọwụna ede afọ ụmụnna ya kwuchizi onye ọwụna ma be nna ya. Kedu ka eji esusu anyị na Anambra State wụ Christian steeti? Onye kwuru ibe ahụ nwekwara ụmụnna. Ndị ụmụnna ya ọ na-adụkwa ya ọdụ ka ndụ ya. O nwekwara ọgụ mmadụ eji ha anụ nwụọ. Anyị ejighị gị aka ikpochapụ ndị dibịa na ndị eze nwanyị because they were planted there. Ibe ahụ ibe pete edochie na ya ụlọ edochie. Ma ndị gasị ya nke a bụ nnukwute ukwu. O nwere nke a bụ nnukwute ukwu na act movie ukwu ya to God who made me and you. Destiny etiko. Ibe na act na movie wibe ahụ. Ifu Destiny etiko act ya ka ọgbanje. Ifu ya ụlọ edochie act ya ka eze mmụọ. Ifu pete edochie act ya ka nwa dibịa. Akpacha nzu n'anya na ebe na act ibe kecha ụmụ akwa. No, Destiny etiko disappear ya mekwa appear somewhere. If you go na ya ka ụmụazị ya jere nenecha Nollywood, those people generation of ibu ha ụgbọ iri ụmụazị na-eme dibịa. Those generation na-eme dibịa nenere television, nenecha television, watchcha pete edochie ka onosia act ma dibịa ma ihe niile. Favor the team voted so na omenala na ọdịnala Igbo. They wanted to learn something. Onye kwela akụziri ibe. So ha mụtara na Nollywood ya ka mmiri enwe ile ọkara akwụ na-eme na Igboarịa m. Ya ka akwa ngwere na-eme n'ọba. Ya ka ndị Igboarịa m niile na-eme dibịa nke ọgbara ọfụ na mụtara. Ya ka ndị ọba niile na-eme dibịa mụtara. Ya ka ndị Ọkịja niile na-eme dibịa nke ọgbara ọfụ na ya ka ha mụtara. Ya ka onye ọwụ na ma ụmụ na nkaba anyị ma ụmụ Ekwurọbịa ma ụmụ Isuọbịa ma ụmụ Igbo ukwu ibe niile na-eme dibịa be anyị nke ọgbara ọhụụ na especially ndị bidoro since sogbogodi since 2015 gbogotewezie ndị ahụ niile weva mụtara na Nollywood ka ha vụtụrụ n'ofu akụkụ na-eme chekwa na ibe awa omenala Igbo because pete edochie na ndị otu ya deceive on a lot of people during that towards movie va actor. Ona ka esikwu nwekwuo fake pastors. Ona ka esi nwe a lot of fake pastors. So ibe niile ha mụtara na Nollywood ya ka eji na-alụzi church. Ya ka eji na-alụzi
ya ka ejizi na-alụzi dibia. So mgbe Pastor Ebuka Obi na Nollywood Mama G, mgbe Ebuka Obi were Holy Ghost fire gbaa Mama G disappear ya. At the end of it, so many pastors, many people ji achọ ka ha lụọ unu ụka dịka Ebuka Obi. And many people ji achọ ka ha lụọ unu agwụ dịka Mama G ha. Ifuru otu ihe a na-asị wee ju n'ala Igbo, fake pastors and the fake dibias. At the end of it, ebe ka ha si mụta ya na Nollywood. So Nollywood dibias and Nollywood pastors na-emebiri ya ife n'ala Igbo. Ntị ya dịkwa. So ịchọba ebe alụ na-eme n'ala Igbo si from Nollywood ndị Igbo. Onye nenecha Nollywood movie, nenecha ibe ha ndị dibia mere, ọ nara obe nna ya obido practice we ibe ahụ. Pete Edochie fụkwana ya ọchị ya. Ọ pụtasị ọjị omenala jikọrọ Igbo. Mana Pete Edochie wee Christian. Pete Edochie amaghị omenala Igbo. Hapụ na ọwụ okenye tọ anyị niile here. Mana ọwụ na iwe okenye wee isi. Kedu ihe nọ n'ime Pete Edochie? Ọwụ omenala na ọdịnala Igbo. Pete Edochie amaghị omenala na ọdịnala Igbo. Hapụkwa na ọ na-ekpu okpuru ede. Wụrụ okenye. Then a ga-respect okenye. Mana na ewu mmadụ iwu okenye awụhụ na ọ na-eme omenala. Pete Edochie amaghị omenala na ọdịnala Igbo. Ibe ọmawu ibe aba actịrị na Nollywood. Ọ na ya ka o ji eji ndị na-eme ya adịmaya. Ndị na-eme ya adịmaya, ndị laikiri ya. Bekwafa na-emekwa ibe ha mụtara n'aka Pete Edochie. Mmadụ nwere ike do na ụmụazị na-ezu ohi. Ọ na-eme 419. Onye ohi na-emekwa okenye. Onye 419 na-emekwa okenye. Onye na-atụ ọrụ na-emekwa okenye. Onye na-eme ibe ọjọọ niile dị iche iche ma onye na-ahọrọ ndị mmadụ one word ọda na-emekwa okenye. And ibe niile ahụ ibe anyị na-respect nke ikpeazụ na. And onweghị ụmụazị nwere ike ikwu okwu because ije ha emecha ahọrọ okenye. Onweghị ụmụazị nwere ike ikwu okwu maka onweghị nwa okenye ahụ bịara ụwa ọzọ. You can't talk, you can't speak, you can't say anything. You can't defend your own self. Pete Edochie British zụrụ ya. Azụrụ ya under Christian ife a. Ochiri Night of St. Morumba. Onweghị anything Pete Edochie ma about Igbo. Because mgbe ụmụazị Igbo ibe na-enwe Igbo knowledge, a na-enye ya British knowledge. Onye anyị pụrụ another person. N'ime nwoke kwesịrị iwu nwoke Igbo kajara akaja. Nwoke Igbo dachara adacha. Anaba anyị na-achụ Pete Edochie ọsọ. Because of work for the favor of that Diana. Or work against Diana. British zụrụ ya BBC. Ebe ka ha zụrụ ya zụlite nwata n'ụzọ kwesịrị ka ọ dị mma. Azụlitere Pete Edochie n'ụzọ ọ ga-esi were deceive a lot of ndị Igbo. Ado deceive a lot of ndị Igbo kpuchie ya. Because Igbo acted na Nollywood, ya ka mmiri enwe ile ọkara akwụ na-eme na dibia. Ya ka maazị dibia ba na-eme. Ma ya na ndobe. Ma anụnụ ebeda na ndo. Ma akwa ọkụkọ n'ọba. Ma nwa aba ezebe n'ọba. Ndị niile na-eme dibia n'ọba. Ndị niile na-eme dibia na-ekwuru ọbịa nke ọgbara ọfụ ọna. Ndị niile na-eme dibia na nka nke ikpeazụ a. Ndị niile na-eme dibia na agụlọ Ezechukwu nke ikpeazụ a. Ife niile a ibe a mụtara from Pete Edochie. Ndị ba na-eme ya Pete Edochie na-afọ ụmụazị deceive ife ha na-eme ọ na-asị deceive other people. Mgbadowe ọsọ ha na mkpụrụ mmiri. Enye ụmụazị mkpụrụ mmiri asọ na ha afụgo mmụọ. Pete Edochie deceive a lot of people. Iji agwa ya ebe isi mụta omenala anyị mere na Nollywood actors movies. Because ya ka mmiri enwe ile ọkara akwụ na-eme na Egbegharị ya. Ya ka many dibias na-emere anyị n'ala Igbo today. Pete Edochie. The repercussion of ibe mere na-eme ya ụlọ nwa ga affect. Ọwụghị ọgwụ ka agwụrọ ibe ahụ. Ibe a na-eme ya ụlọ na ibe a na-eme ya ụlọ na Mee na Judith.
all the reaction and the repercussion and the war ibe actor ideceive ụmụazị ideceive mgbe ọkụ na-agba be mgbe ọkụ na-agba na ala Igbo ka ị na-egwu egwuregwu na act movies gụnwa actor gụnwa wo Okonkwo na Things Fall Apart the act yo Okonkwo gwa anyị na Ụmụọfịa the 9 villages igwa ha anyị na-akọrọ wo the 9 villages n'ebe ahụ na ọ na-akọrọ ka esi mee ibe ahụ mecha create zi another town a na-akpọ Ekwulọbịa the 9 villages igwa ha ya ebe Ụmụọfịa dọ mana akọrọ wee town n'ọrụ onwe with 9 villages ebe ife ukwu niile ahụ nọ were mee Ekwulọbịa wụ nke yesterday Isuọbịa wụ nke yesterday that is Ụmụọfịa ahụ ị na-egwu i aktiala iso na mba nọ na-eje na mba nta na-egburu isi were na-akwa igwebe Pete Edochie ikporo eloto that is ijidere history do very sweet and very unique, very important and very interesting. Carry would one of the greatest and the greatest in West Africa. Otu esi agụ na Mali, otu esi akwu maka Mali about Mansa Musa, one of Africa first millionaire nwere na Africa. Jigold wusasi everywhere. Otu esi akọ maka Timbuktu. Otu esi akọ maka Timbuktu Mali. Otu aka history of Things Fall Apart ya ikwesịrị isi were one of the best. Mana Pete Edochie you glabble ya with the British power ga act ya the movie act cha ya so anyị even in our affliction. Kedu ibe anyị ga-amụta na Things Fall Apart? Onye ji mma were gbu Ikemefuna. Kedu ebe Ikemefuna ahụ mere? Kedu obodo Ikemefuna? Kedu onye gburu Ikemefuna? Gịnị ka eji were gbuo Ikemefuna? Pete Edochie net of question anyị nidere a ejogo mana imego okenye be madibe a wee be me eyi gị isi agụ egbu okpu ndụ nze etu oge ofu ahụ egbu egwu me okenye okenye ka iwuo and anyị na-respect okenye ka anyị ji emecha wụrụ okenye mana to God who made me and you kama okenye m ji award okenye Pete Edochie to God ọka mma na mbara n'ime nga Pete Edochie hụrụ a lot of ndị Igbo. Some people need to know something. Man, if you have a home today, we have a question, and they never because you will go Kenya. Imagine that all those things in Maria get deceive a lot of people. So fake DBS and the fake Ezemwanye, they learn it from Pete Edochie's Nollywood movies. So when the message ma we jere Pete Edochie, yet for takwa ubu oka dondo, ubu oka wo oka dona, gwagwa mmiri enwe ile okala akwụba. Na ndụ niile a na-eji alụcha agwụ na-emecha agwụ ibe agwụ ya gwakọba ncha niile na ọkwa ha omenala Igbo wee ibe ahụ n'ọkwa friction n'ọkwa jos ibe echere eche ibe alụrụ alụ na ọdakwa ha eme exist because mmiri enwe ile ọkala akwa awụrụgo prọfesọ na Nollywood movie ife ọ mụtara na Nollywood movie so ọ na-eme Nollywood dibia eji akpọpụta Pete Edochie ka ọ yụọ anyị biko na o deceive a lot of people na ibe ọ na-akụziri ibe ọ kụziri ibe kịta na ala Igbo atụtụrụ ukwu isi makọjuo ya akwa were ma ọbara ma pentered ma ibe niile kwakọjuo everywhere ayọ na-ama ya osisi akwa na ala Igbo a na-ahụghị osisi ama ebe a na-eme ihe onye ụwa akwa ọcha anyị nwarụrụ akwa ọcha ogodo white anyị nwarụrụ ogodo white anyị na-ama n'ukwu osisi nọwara 3000 ukwu osisi nọwara gbuo nke a pụtara ya were ka eri anyị n'ukwu osisi be anyị ukwu osisi ahụ dị nature anaghị ama ihe akwa mgbe dịrị gbuo maka ndị gbuo ma n'ukwu osisi ha na-agbakọ mana tata anyị na-ama ezi ukwu osisi ogodo a na-ajụ ogodo ahụ n'ukwu osisi ahụ onye tọrọ ka ịma ya osisi akwa omenala na ọdịnala Igbo I ask ụmụ ka a na-akpọ traditional nwoke dị nke okwu nke tara akpụ were na ibe a wejere Pete Edochie Prince GEO Ifeko Henry Nduwisi
ụmụaka mewere ụnụ na oli na ahụra nkwọ na eke ọchịfụ nwoke dị from Edinburgh, Germany. Okwu nke fọrọnụ okwu niile hụrọ na ọkwụ onye na-aka nka na m evi ihe okwu ya Pete Edochie deceive a lot of ụmụazị Igbo na-eme dibia today because ife niile anyị fọrọba na-eme today were na-egbuchasị anụ nọ n'ala Igbo ife amụtara from Nollywood and ọ bụrụ na ndị Nollywood veteran ka so ndị okenye nọ na Nollywood ma ka na-ayọ oke na-ayọ ma bọbụ ma na-eru udo okwuve ma mama jive ụnụ gbakọ nọ ma ndị gasị ya chi wetara agụva ụnụ gbakọ nọ gwakwa ụmụazị Igbo na ibe aba nakwa emeta ata akwụkwa ha omenala Igbo n'ọkwa ife ụnụ aktịrị na Nollywood ka ba na-evusasị na vileji dị iche iche Chimarin Temple ọfịa fụrụ agụ for example ọnwụghị otu o si eme dibia today ka papa ya si were mụgosi ya dibia. I tell you ife agwara agwa vụrụ ivu a lot of things ụnụ mụtara n'aka ndị Nollywood mere ọ na-amụtaghị ibe from ndị okenye. Mụnwa ji agwaba nke wee eziokwu na onye chọọ ya nọchiere m ụzọ ma anyị mee ya n'aka face to face anyị mechaa ya n'aka face to face anyị ejebezie na mmụọ. So most of ife ụmụazị be anyị na-eme today sogo na ba na-eme dibia na Nollywood ka ha mụtara ya na Nollywood movies. Ma eze nwaanyị Chisom ndị gazi ya bụ onye wee eze nwaanyị to God where is eze ahụtara m ebe ị na-eme na onye edere amatago eziokwu sọnsọ amaghị m ebe ọ nọ mgbe ọ bịara ka ọgụ nwawụzi ihe eziokwu sọnsọ ọgwụ a Prince GEO Ifeko ụmụaka mere ụmụka na-agba traditional nwoke dị dictionary m na mere m interpret ma idetere ibe ma ideteghị ibe as long as na ị chọrọ ka akpọọ ibe aha aba kpọta ya dictionary nọ n'ụvụrụ ji eme ya interpret and m ga-akpọta ibe ị chọrọ ide. So ndụ Nollywood okenye anakwa m akpọ na abụ ụnụ ka nọkwa ndụ jekwenụ gwa mmiri enwe ile ọkara akwụba gwakwa na akwa ọkụkọba gwakwa na ụmụazị be ya ụnụ bụrụ na-emecha ma ọgwụ ego ma ebubo ma because ife ba na act ife ọgwụ ego ife ha mụtara from Bob Manel Udokwu na Andy Okeke ya na ka a na-ayọ oke a na-ayọ chifu omego iwọchi ya ife ba na-eme na omenala today bụ na ife ahụ ka ha mụtara ya from there to God who made me and you. So says you only truth will kill traditional nwoke. Okwu asị to God emeri okwu asị ka nni know you onwe ibe o ji emem. So ibe je egbu traditional nwoke dị wee eziokwu. Aga na-agwa ụnụ eziokwu and na-agwa gị ana m agwa gị with the fact and the figures. Onye dibịa na-akpara gị nzu n'anya. Ha chọọ ịlụ ọrụ ba chọọ ịgba afa ba akwadocha onye ba na-akwado ba akpa nzu ahụ n'anya onweghị dibịa na-akpa nzu n'anya akpagharị isi ọdụkwa ya mma achọọ ikwu okwu achọọ ịba na mmụọ achọọ ịfụ mmụọ ba akwado onye ba na-akwado were baa na mmụọ ahụ and emechaa ya ọspichasi ya ife niile. These people akwụ ha amụta omenala ife a jere mụrụ ife ndị Nollywood mụta ya vuruzie evubasị ya be ha. Jekwenu gwava ndị Nollywood jekwenu gwava ma ndị fake pastor niile juru n'ala Igbo ha mụtara ya from Nollywood ndị fake dibias na fake eze nwaanyị niile nọ n'ala Igbo ha mụtara ya from Nollywood mana 2025 a ga-eseparate ya ata from ọka a ga-ama oke mma na uri ọgbụ ọ ga-awụ Star War ọgụ eji ọfọ o ji aka nnukwute ọkụ ka 2025 ịma history ga-evuba agụ n'ime unu ụka ma evuba agụ be nwa dibịa Pete Edochie du alụlụ ana these people ga-anọ na-anwụ n'okenye na-asụ walodi ibe niile a mere ụmụ ndị Igbo a na-ata afọ ba anọrọ ebe a mkpudo ihe na awụ okenye anyị ejeghị emechazi ewuru okenye ga ya o ji atọ na ụmụazị respect kwa okenye Tinubu bụ okenye Buhari bụ okenye Pete Edochie bụ okenye
nna unu jekwara onye marakwa ebe ọ sara ahụ oje chere ya kwa ya ebe ahụ ife niile Pete Edochie disivuru mba anyị ndị be anyị ọ ya nwa na-eme ya ụlọ na ya nwa na-eme ya ụlọ affect ya ụlọ achọrọ ime omenala mana o jeghị ekwe ya because Pete Edochie wee Night of St. Molomba o wee Christian ndị Christian zụrụ ya so ọ wụrụ dat na ọ nọrọ ya ụlọ mewe omenala ndị ahụ zụrụ ya guilty conscience ga-eme ibe a o ji asụ ya ụlọ nna ya na-emegoro one atere ya nwa Pete anaba mmụọ mgbe Pete naziele mmụọ mara one o si eme ya mebe so ya ụlọ ịka ji ewu ịka ji ekuru dada as long as Pete ka nọ ndụ ụhụ ụnụ zụrụ onwe ụnụ ndị ọcha zụrụ ụnụ so British zụrụ your dad ọwụ ya your dad kara iji 20 pounds na-ahụkwara ada onye my dad si wee 20 pounds hụkwara ada mana your dad ya ọ gara n'ihu after the Biafran Civil War no skin pain because British zụrụ the man BBC ha kama o je na-ekwu about our news dị oje ebe a act ba movie enyere gị chance of social media kama ije na-ekwu na gara report about the situation in Igbo land and how you know ije ebe ahụ mewe gube egwuregwu ndị ka Pete Edochie anakwana ha ọ bụrụ na ọ banye na nseli ma ọ nọ ibe onye lụtara ka ọ na-eri Pete Edochie agụụ ga-agụ onye ahụ wee yes ọwụ nọ ibe onye gbatara na mbọ ọwụ nọ ibe onye gbatara na mbọ ka ọ na-eri agụụ kara ịgụ Pete ndị ka Pete ike ọrụ adọghị ọnọdụ na-aje paakị nọ na wee bele face ọ gbara jee anyị ga-ama na ọdị ndị anyị na-enwe n'ala Igbo ma ọdị ndị anyị na-akpa respect n'ala Igbo ọwụghị onye ọwụ na onye ike ọrụ adụghị ike ọrụ adụghị Pete Edochie bụrụ na ọha na size bụrụ na o buru ibu ọrụ nha ọrụ ọ fọrọ m inye aka ndị British azụkọta ịzụkọta ya o mewezie muvi gwuwe egwuregwu because a gwara na egwuregwu ahụ na ibe ahụ biznes ka ọwụ ndị o ji eme eke money eji ọ dịka ibe ahụ eme eke money nọkọta ije weta ofe ibe n'ala Igbo act ya nọkọta ije weta ofe ibe n'ala Igbo act ya ọnwụ nwa ndụ mebichara omenala na ọdịnala Igbo ife gị na-ewekwa m iwe akwụkwọ m fan of Pete Edochie ife gị na-ewe m ezigbote iwe and anaghị na-eprezentị onwe gị dị ya asị na ị na-akọwara anyị Igbo culture and tradition onweghị anything good ị na-akọwara anyị n'otu isi deceive ụmụ youth ụmụnye ọwụna na-eme dibia Nollywood mmiri enwile ọkara akwa ịmaha na ọwa aktọ ka ọwa ihe a ya na ndị Nollywood na-akwụ ife ahụ ọ na-eme wụfọrọ Nollywood onye ọwụna Nollywood dibia Nollywood na 2025 to God who made me and you ọgụ na mgbe ji adụ na ala Igbo na ụna afụbeghị nke bụ ife sef and onye ọwụla ana m awụ ọnụkwa ụnụ ejikwere my history my culture my tradition egwu because ụnụ were egwu ụnụ ga-efe edechago m ihe niile everything at the end of it omenala na ọdịnala Anambra ga-awụrịrị nke amụnwa traditional nwoke dị na-eprezent Adịchukwu Masọrụ Udo ga-eso m ya ma ọ chọrọ ma ọ chọrọ na nwunye ya omenala na ọdịnala nna enwego m history ụnụ gbabachagoro n'ime ụnụ ụka omenala na ọdịnala Anambra na-abịa m akarịrị m okwu m kotere eziokwu ka m na-agwa ụnụ gbabachagoro n'ime ụnụ ụka Anambra ga-enwe omenala na ọdịnala adị oge ebelong to traditional nwoke dị adị nwere oge ọ ga-eru akpakọrọ m ekwuo na ọmụmụrụ ụnụ niile because onye ọwana ga-evu baịbụl ebe ekwere ka ụnụ na-aga ọ na-ada na my history so onye ọwana respect ya onwe mara ibe ọ na-eme yes 2025 je ole jigo ifuru omenala na ọdịnala Anambra steeti ifuru that in kingdom ifuru odosu culture ndị ibe a na-agba ya tourist attraction niile ifuru odisi ancient that remains in Anambra steeti unu na-abịa idina ya and unu nakwa edina ya marakwana na nna ekele mụrụ ya and nkele mute ya hey oh God of my salvation m ga-awụ nnukwute ọgaranya m ga-anọ ka Chukwu ụnọ m ga-anọ ka okwute ndị Anambra steeti m ga-anọ ka njirimara Anambra steeti agba mmọnwụ ọda n'afa m agba egwu mara mma ọda n'afa m onye ọwụna nakwa edina ife ọ na-edina ya marakwa ife ọ na-edina Anambra akwụkwa ha obere ibe iji awụ idina chee gbufụcha ya lacharakwa no ọwụ nnukwute obodo
or the Ezenri, the country, the state of Ezenri. If I were the state of Obiokori, of Anedo, if I were the state of Anedo, if I were the state of Great Haba, Agoro, Anocha, Agoro Nandenka, if I were the great place of Ndenkanozo, the ancient civilized people who started from the great people with the great artifact, Kangwazia Yono. Oh, no, deny ya, Mulo Mono, Ubana, Bando, Kayakum, every things is about to happen. 2025. Chuku masoludo ge wolo mera na order than Anambra nyam every Bible via to God who made me and you. Chekwede che before ono agoda han nan na ono. Jepa ke will be a man sava. Chinua Chave TV. To God who made me and you. Na jepa ke uko problem go. Onye na-eri oke nri nọmba 1 na-anyụtakwu oke nsị and anaghị enwe oge nsị ji awa ya iche. O nwere ike ọ wụrụ mgbe esi ejidere gị jighala gị ọkụ ka nsị na-awa ya. So onye jikwa ya ukwe onye ji jee paịpụ ejikweghị mmadụ. Ị gaghị maintain mụ jee paak. Ị gaghị control mụ jee paak. Ị gaghị enye nwuru jee paak ya aka because bishop ọzọ bụrụ na-enyekwuru ya aka. Billboard na-enyere ya aka. Ndị na-enyere ya aka bụrụ ibu so ị gaghị enye nwuru jee paak ya aka. Ndị na-enyere olesi ga-anọchi anya ife anya ụba. Ife anya ụba na-enye bụrụ jee paak ya aka. So na ọnwụgo na enwere ike replace ego dị ya. Mana ị gaghị enye nwuru jee paak ya aka. Chinua Achebe jee paak wee bele face. Ebe ọwụ na nni do jerie nni ọ bidoro ibe a na ụmụazị mgbe ụmụazị ibe na-agba mbọ ọ na bụ ama tais osobu ndị na-ama tais na-amaraba tais mgbe ahụ onwe ha afọ. So mgbe ejere na nke Gabros na Nnewi ije ma tais ama m ibe o mere na nke Gabros chụọ ya n'ọrụ. So ever since then he never be the same. Ajamasu trauma and the depression of onye achọrọ n'ọrụ mere o jiri bezie nni ebe ọ na ọfụrụ nni orie nni ka o were m ihe adori katago nni ahụ mara ya. So Jepak is where breakfast onye nwe ha enye ha na ya nni isikwe ha na nni butere ya o jeri isikwe ha na nni isigoro na nke nwadibia o je abịari isie na nke ndị unu ka o je abịari isi ebe ọ na isiri nni. Many people enyego Jepak nni ma ụmụ nwaanyị Chikalanụ shie nni orie. So ọ kpọichakwuru ha n'egwu ma Chikalanụ so hafụkwa Jepak kama o ji adọkwa n'ala ka ọ dọrọ n'ahụ adọgwara ka ọ ha n'ọnụ maka mere na onye afro tata asụpụkwa ya echi. Anambra steeti awụghị Christian steeti. Enwere a lot of things dị na Anambra steeti and ndị na-achị Anambra kwesịrị irespect that. Anyị awụghị Christian steeti. Anyị nwewo ndị Anambra. Mmiri niile nọ na Anambra nwere ibe a na-akpọ ya. Ibe ọma ji abịara anyị o ji abịara anyị weta ibe anyị awụghọ nteri anyị awụrụ anyị ejezi awụ Hausa anyị awụrụzie Fulani. O nwekwere ka ọ dị from Igbo Christians anyị na-azere ihe ndị Igbo ụnụ anaghị emere ihe ndị Igbo were na-apịagbu isi ndị Igbo. Onye ka a na-eme Hausa Fulani nkịta anaghị emezi Hausa Fulani ọzi Fulani ewekọrọchago ụkwa everywhere. Onye ka ọ dịkwa na Igbo be anyị before ị gaa nwee any position ị ga-awụrịrị Christian. Ndị nze be anyị na-ejezi ụka. Ndị igwe be anyị na-ejezi ụka. Gọvanọ na-ejekwa ụka. Ife niile na-azụ ọchịchị be anyị na-eje ụka. Onye ka ọ dị na ugwu Hausa before ị ga-awe Muslim ị ga-awụ onye isi ndị mosque. It must be a Fulani. Ndị Fulani etekichego position niile nọ n'ugwu Hausa in the name of Muslim. Ndị ọwụ na-etekichego our positions in the name of Christians. Ịwụghị Christian na ị gaghị achị. Send ego to exile like Obi Okori of Anedo.
like Ezenri Obalike of the kingdom. So things ya fall go if ukwu emego na Igbo things fall apart and the amụta ga-esi were kwaba ya onye ukwu wara ka ije were kwa ya ojije ndị mere things of fall apart na worship ego ndị afọ ọlọ things apart be ha ji ofo kwere na one day Chineke je siliri from somewhere mee miracle. Mana ifuru na ndị na worship ego na-eme everything a na-ejidekwuri ndị mmadụ be ha gwuo let their pass were na-enwefute ego. So those people na-eme na awa ezigbo mmadụ na ha ga-anwụrịrị ezigbo mmadụ. Aha nwa ndị nwe Anambra steeti. Those people ifuru na worship ego na Anambra steeti wụ ndị British yuzuru were conquer Anambra steeti. And if ka ha na-ekwu that na ha nwawo Christian country, na ije ha akọ nke mmadụ chejukwu afa ndị ahụ ọ dịghị good. Unu echejukwara that place nwere ike ịga ọgụ. I will lead to war. M ga-cause too much problem there. Chukwu masọlụ udo agaghị echejinwu our religion. Onweghị ike. Kama o ji eme unu ga-ama na traditional okedi nwere side osi were nwe power. Anambra steeti agaghị awụ a Christian state. Ọ mkparị ka ọ wụto my grand ndị nwụrụ anwụ nọ na mmụọ. The land of Ezenri, the land of Obi Okori, the land of Great Nwokedi ka ọ nọ na asụmọ Christian country. Na chifutakwa no recruit kwen a lot of people ga-eme because n'anya mụ na unu ka unu ga-ama na Anambra awụghị Christian country. Unu chọkwa na akpọ na phone, my number is available. Unu chọkwa ọnụ from government house, my number is available. Mụ enweghị ike ịkpọ anybody. Mana ọwụ na mmebiwere unu ife kpọọ ọnụ m na phone, I'm contactable. Maka ọkwa ma ibe ọ ga-emekwa ibe gakwa eme. Nọmba m dịkwa available. Ndị governors kpọkwanụ m ndị gọọmenti kpọọnụ m na phone. Anambra steeti awụghị Christian state. And the Obiawon state in the Dibia. Awụghị steeti, awụghị Christian state, awụghị Dibia and there's a one state. It's Anambra state. That name Anambra is derived from Anyam Omambara River. So Omambara ka esi nweta Anambra. So the people not there nwere history. And the people without their history of the past is like a tree without the root. Obogwana ha amụ ọkụkọ. Nduru anụ ufe anaghị amụta anụ na-akpọ n'ana. Enu anaghị amụta ana kama na-amụta enu. Anaghị eje ụnya eje. Anyị awụghị Christian state. Anyị nọ be anyị bi ebe anyị bi tufu ya wụ ndị ụka were bịa. So biko no so respect ya daten. Ka dimbara dimba ha felo ibe ba aka n'ọnụ. Akwa Ngwere will be a Reverend Father. J-Pack will be a Bansava. Eze nwanyị Obinna will be a Reverend Sister. Chai. Kema ka eze nwanyị Obinna. Chai. Eze nwanyị Obinna, my former girlfriend. Nwoke will be Pope. Eze nwanyị Obinna. Je kpọrọ nụ m eze nwanyị Obinna, my ex girlfriend. Ana m eme isikwa yo. So ọ gwara na ka ọha nọ na ụmụnne m. Anambra steeti awụghị a Christian state. Ọ yọ nsọ ka m mee ka ụnụ mara. And I will stand for that. And I will war for that. And I will victory for that. Anyị awụghị a Christian state. Anyị nwere otu anyị si ebi ndụ tufu ndị ọcha abịa. Anawa anyị nabatara willingly. Ịbịazi replace ya afọ idea. Ọkwa na gọvanọ.
ife ọ nakwa eme na Anambra steeti amakakwa otu o si edozi Anambra steeti amaka mana ndị China nagodo eme ejegodo obodo ọzọ lụọ ife ede with the China language ndị Japan otu ahụ other countries na-ede ihe with their languages ọnawa onye ọcha mụtara onye ojii Chukwuma Soludo ọnawa onye ọcha mụrụ gị na-eji oji bụkọnọ ibe si na gụ mụtara ndị ọcha so ka ezi ka isi achọ ka ịdọpt ime okenye ọ na-aza afọ ụmụazị in that cycle in that place anyị nwewe okenye di ya anyị nwere aba Okonkwo tọrọ St. Paul Okeke tọrọ St. Peter Okafor tọrọ St. Patrick Okorie ọ tọrọ St. Ruben so ife niile ọnụ na ya na-eme ibe anyị eji ha aza apụ ụmụazị ọkwa na ụmụ anyị na-eje ụka ya bajeche o nwere ebe na-anọta ọ na-anọtakwa na obibe bebe na ụmụnna ha so biko so mara kwumezie emezie ife ị na-eme na Anambra steeti mara mma flyover everywhere ụzọ everywhere and ị naghị ene anya n'ihu were ala ị na ịka alụ na nkasa ebe karịa na isu obi La Ube. You need a westernized structure in program. Not the full details. To God, what I saw you were sometimes on our Hokana Zwishi. Okano ko you guys or such as you, as you ko you. Oko you guys or such as you ko you. Such as you ko you guys. Nazi aza ho iwe nazi eche na enwe wudo iwe chefu na enwe wudo Igbo nwanne onye owo na onye Igbo ndị Igbo the ancient people the children of the things far apart o ibe mo no Godwin Sumiti ai mo de rate ai ga ho ba go nugu ke bro mo ndaratela rate zana ha chekwa na no kita so ai da bai was a Christian state. To God who made me and your good yada kwa. Which means mfuta n'ụzọ ụmụazị ekpofu m ogbu n'isi sị m na ba nwe Christians. Mfuta n'ụzọ ndị opejezi na-akwali okenye ugwu. Because eji asị bịaba n'ụlọ uke onye bụ ibe asụ mkpofu ogbu ka obi eme aka n'isi. Mba na ọgụ yada ya mkparị ka ọ chọrọ ịkparị ya ịnwa. Ibe mkparị ka ọ chọrọ ịkparị ndị nze. Christian state ọ na-enwe ndị nze na ọzọ na ndị ichie ife a na-enwewu executive judicative and the legislative ọ ife a na-enwe the three arms and the forms of government executive legislative and the judicative or judicial so ona isi ebi ndụ be ndị nze na ọzọ na ndị ichie anyị nwere deten ibe anyị ndị executive na ndị legislative and all the states na-eme ka ndị nze na ọzọ be anyị na-eme so ka ike iji esi agwa bedata na be anyị nwe Christian country kedu ka eji esi gwa m na ebe well nga we speak with ndị nze ka amarakwa ife ha na-eme I will talk with ndị nze ka mara ife ha na-ekwu about ihe a Chukwuma Soludo na-ekwu na Anambra wee Christian state ka mara na nze ndị Christian ka anyị na-echi ka nze ndị nna nna anyị ba na nwere ka ọdụ ịnakedo ọmarịcha ọrụ ọma ọ na-alụ na Anambra steeti na ọmarịcha ọrụ ọma ọ na-alụ na Anambra steeti ọ bịazie ka ọ kpasuo anyị iwe banye so na Anambra steeti Christian steeti echi ndị mmadụ ya na His Excellency imere mistake ebe ahụ ekwugharịa ya Anambra steeti wa Anambra steeti onye na-eje ụka ejebe ezigbo ụka onye na-eme omenala ya mewe ezigbo omenala onye na-eme sabat ya mewe ezigbo sabat mana ije na mmiri be anyị tụkọ ngwongwo na ngwongwo tabu kedu ka eji etu nnọkọta ya so ịnara mmadụ ọlala ha 3,000 years of history
ọwụ na nwanna nwoke mee ibe ahụ anara nya ọchịchị eziokwu ka nji agwa declare ya with star with that star nna esewe na ahụ m nna esewe na ana m ga-anụso anybody ọgụ win onye ahụ with that star I conquer. Nna eje ha echefu ucheji nwa afa m onweghị onye nwere ike icheji afa nwoke dị ọwasị n'obodo nwoke dị ije ha echeji nwu dị afa even nwoke dị abago digital nwoke dị bụrụ ya na-esi edezi ya na-ede nwoke dị dere ya adreesị ya sendiere ya dị so umeghị onye ji echukwu masị ọrụ udo agreement ka sign 8 years ọchịa 4 years ọchịkwa another 4 years ọrịtu onye ọzọ abaikwa ebe ahụ nwoke dị ebie n'ebe a 1000 years and still afa ya ka na-eme na ha exist 3000 years of history ka eji awe nọkọta esi m na anyị nwewo Christian agba m nkịtị no nweghị onye nwere ike ya nweghị onye ga-eje nweghị onye ga-eme nwunye ụwa asị amụbeghị onye ahụ ọmụbeghị the person anya nwoke dị nwere adreesị ndị ebe ahụ anụ na-asụ na Christian country ka o si unu mecha na ajụọ nwoke dị nwoke ebe ụlọ ọwụ Christian country ọsụgo mba so biko gwakwara m his majesty o jekwe side ihe o jekwe felu and ị kwesịrị work together with the traditional nwoke dị at least onwe nke ị chọrọ ime ga-eju ime mbelụcha ọrụ ọma niile na-arụ na Anambra steeti ọ bụrụ nwa obere kọmentị iji ekwuo iji eji efel so ị gaghị efel mana a ji agbazigo onu ọwụ nsọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi onu a na-agbazikwu na onye dị ndụ onu imere mistake ebe esi na Anambra steeti with Christian state the state of nwoke dị bi na Germany ka ihe na ị chọrọ icheji in my absent onego work ọga ọrụ ọmụ ị na-alụ na Anambra steeti anyị pụkwara ya mana ịbụrụ Anambra steeti wee Christian steeti no oje ha work so maka mere ụnụ Godwin Smith ọzọ nna is with us yes okay ọzọ nna nwa onye nke anyị ka ọwụ ụmụakwụ na Atuobia wee Christian steeti nna ụmụ ama m iwu nwanna charekwa mgbe ahụba anyị jiri nnọọ chọọ ime ibe a ibe hafụ the people nwe obodo anaghị ekpochapụ like that ọ bụrụ ma development ibe ọmụji abatakwaba anyị ọ batago na ọ batago chebe anyị n'isi ya chedu oke ị na-agbani mana ije so na Christian na anyị nwewo Christian steeti ọka ego nwe iji aka gị weta petrol wee ji aka gị kpa agbachi ise tụị onwekwa asụkọrọ na-eme ha na onye mwere dị ọkụ ọkwa gị nwawo gọvanọ mwere dị ọkụ Anambra ahụhụ Christian steeti ọ dị state of ndị nze na ọzọ the origin of ndị nze na ọzọ the origin of Igbo culture and the tradition ma ụmụnne anyị ndị ejiri mezu izu ọgụ eji were kezu Imo steeti ma ndị eji were keju Enugu ma ndị eji were mee ibe anyị makwa onwe anyị ọwụhụ sọsọ one ha n'ime Anambra ka anyị ha ma ide atọ South North be anyị ma uru anaba ma uzi ibe ma osinaba ma ibe niile ọkwa be anyị wụcha ibe ahụ webakwuo saịdị Enugu webakwuo saịdị ọzọ ndị niile anyị naba gbara ndị eji were mmejucha the states ọ dị state of ndị nze na ọzọ ndị chiri echichi ọwụ na ịbịa na ancient Egyptians Isis Horus and the Moon and the Ra enwere nke na okpu ya na-acha red all the origin of the people there be ndị nze na ọzọ ndị na-ekpu okpu red anaghị ekpu okpu red na Christian country Chukwuma sọrọ udo respect ya okpu red ya respect ya okpu red ya eje ha anụsa gbụfụ ọgụ you no go win the battle ọsịsọ ebe a ka ike niile ejiri n'ọgọdọ ebe a ka ike niile ejiri mee ibe niile ọdọ na-akpa nwa dibịa dịkwa ebe ọdọ and ido ikote ọgụ a
ị no go like it ikpukwa okpuru ede. Most of ihe niile na-achị Anambra steeti bụ okpuru ede. So biko nụ ka ugwu na nsọpụrụ dị n'anya ndị na-awụhụ ndị Anambra steeti ma ndị na-awụhụ ndị Igbo ka ba na-afụta anyị asị nọọ ibe kwuru ka a na-eme. Anambra awụghị Christian steeti. The state of ndị nze na ọzọ ndị chiri echichi. Ebe a ka enwere Obi of Ọnịcha. Ebe a ka enwere Obi Anedo. Nwee igwe Nnewi. Nwee igwe mmụọ harụ. Nwee igwe Ezechukwu Emegeri. Ebe ahụ nwere ndụ mmadụ gasị. Enwere ndị nwe obodo ahụ. Nwee igwe ndị ụgbọ. Ebe ahụ obodo ndị igwe nwee ma idu ebe a na-echi Owere na-echi idu. Na-echi igwe na-echi eze n'ofu obodo. Ito ọnụkwara eto Christian steeti na ọgụ ahụ adịghị mma ọgụ adịghị mma. And asụ ụmụ na onwezighị uchu agba ngana. Ịnọkọta ịgwa ụmụ ndị na-ekpu okpuru ede na-echejikwa n'afa nnaba. Mba ọ dịghị good. Ebe Anambra steeti wụ the state of ndị okpuru ede. Ọ ndụ nze na ọzọ na-achị ebe ahụ. Ọwụ na ịchọ the steeti eji ọwụ na ịchọ afọ eji aba Anambra steeti. Nwere ike baa the state of Obi. Onweghị ụmụ Anambra niile nwechara ụmụnna. And ụmụnna ọ na nwere Obi ụmụnna ba. Ebe ahụ state of Obi or the state of Nze. Maka na Obi anaghị akọ Nze. Ndị ọwụna nwere Obi, Nze akọ na Obi. So no otu Anambra steeti so bụ ihe a. Ọ state of Obi ma state of Nze. Ọwụghị state of ọwụghị Christian steeti. So gwanụ Chukwuma sọọrọ udo. Ọchọ afọ eji aba na ọchọ steeti eji enye Anambra ọ Obi ma Nze. Maka Nze akọ na Obi, Obi akọ Nze. Otu aka ọ dị anyị. Onye ọ na-fikwa ese a n'anya nke ikpeazụ a. So ọmaka mere nwoke, ọmaka mere nwaanyị.